Anyị abịa ndị be anyị daalụnụ. Taa ewetara m unu webụsaịtị eji achọ ọrụ. Unu n'anya unu ga-afụ ya, ọ ga-abalị unu. Daalụ. Anyị na-eni Best UK Job Sites. Best UK Job Site compiled by Igbo Anyị Abịa. Unu n'anya unu ga-afụ ya, ọ dị asatọ fancha ga-apụtacha. Nke mbụ bụ LinkedIn. Na link ya iklikie link ya obulu gị baa. Ọ bụrụ na ị kreti bere akaụntụ ikreti ya, maka anyị ekreti bụ gị egosi unu. Nke abụọ CV Library. Na link ya ọ bụ mụnwa ji ekọpịtacha anya zụka unu link ya. Nke atọ Indeed. Na-enye ọ na-apụtakwa. Na nke ise na-enye Totaljobs. Nke isii red.co.uk. Nke asaa Adzuna. Na link ya. Nke asatọ Monster. Link ya dị na ofichapụ mana mma ewetalie unu tinye na comment section. Mma etinyere unu chọọ onye na comment section, unu ga-afịa unu kliki enyi bulu unu gaba. Ofichapụ ebe a mana mma ewetele unu ya na comment section. Unu afụgie unu fụlia. So ọ bụ ihe dị ezigbo mkpa na unu ga-ejisi ike na-enie ndị be anyị na-enie. Ndị be anyị daalụnụ. Hey! Ka anyị gwazie unu nke anyị na ndị be anyị na-eni nke unu ji ga-eme anyị obi salịsalị. Ọ bụrụ na iklik bere ihe a kliki enyi, ọ bụ YouTube chanel anyị, ọ dị abụọ A na B. Ikliki enyi obulu gị baa ịba ihe itinye sọskraịbụ. Ndị be anyị tọrọ anya n'ala wee wepụtara unu Best UK Job Site. Best UK Job Site. Ndị be anyị jisi na ike mee na ya. Onwere ka unu na-achọ ọrụ na ya dị stedi, gbado anya wetacha ihe niile asịsị weta. Unu ghara ịgafe. Unu ga-agafe ma unu etinyela kọpọ sisi afọ. Ọ kara mma. Ndewonu na-anọnyekwere nna anyị mgbe niile. Bụ ndị be anyị mma ewetakwala unu rekwayamenti dọkụmenti niile unu kwesịrị iweta. Mma ewetakwa etinyela unu ma CV ma IELTS ma referensị ebe ịlụbuga ọrụ. Ị ga-eje chịkọcha anya wetacha anya iwee bido tinyebe ọrụ. Ịgba ihe na-eme na ada replai unu. Ndị ọcha maọbụ ndị employers fakwuchekwara ihe a ga-eweta. Iweta haf iwetere haf maọbụ ọgba mpe ọ gbakwara mpe fa na-akwa replai fa chọọ dị waste time. Ọkwa ifuru ihe anyị na-aba anyị bịa anyị na-eripiti okwu fakwuru okwu once fa welie na adult ka a na-agwa ndị okenye. Ọ bụrụ anya na onye ahụ ewetere mgbe ahụ fa tinyere anya fụ ya fa gaa iru. Biko jisi